Ọ dịrị ya na mma. Ogbo n'aka dị ka ogbo na mma, a sị na oke ya eri ya aka. Dị na connection. Ee, na connection ndị ọcha, connection ndị isi ojii, ọ dịrị ya na mma. Ee, nwoke na-achụ ya enwe ada, nwaanyị na-achụ ya enwe ada. Ee, a sị na ọ ya dịrị gị ụzọ eze dị na mma, mana eke, mana oye, mana awọ, mana nkwọ. Onye sị ka ị dụrụ onye adụrụ, onye sị ka ị nwụrụ, asị na oke nọ na mbara asị gbuo onye ahụ. Asị na oke gị elu aka, ọ ya adịrị gị na mma, mana eke, mana oye, mana awọ, mana nkwọ. Ee, ịmara ihe ọbụla ị chọzi ka ugwu mere gị, kwuo onye otu a anyị nọkwa n'uwe kịta. Ee, kwuye, ịma ihe ị chọ ka ugwu mere gị, ekwu ya. Ekelekwe gị. Ngwa, kwuwe. Ise, ọ eturu owu. Ise. Ise, ihe ebute ya wụ ego. Ya adịrị gị na mma, ya adịrị gị na mma na eke, dịrị gị n'oye, dịrị gị na afọ, dịrị gị na nkwọ. Oke gị elu gị aka, ogologo ndụ, arụ ike, ibe akụ akụ, ibe enwe enwe. Ngwanụ, ka ọ dozie, emezie ka send.